Hello, Peter. Ọkwa Peter Ejima Emmanuel. Mpanwa Aba. Biko butere m anụ m sị gị butere m ledu ụdị mmadụ ewu biko nụ. Anọ m n'ama Onyewuchi. Onyewuchi leelu oge ebe a rụrụ tenda ndịre n'ụlọ white wa. Biko ọsịsọ ọ na ana m eche. Hey! Koi! Anya m hụrụ gị egbule m. Ọ bụrụ onye ọ bụrụ mpa gị mgbe anyị na-abịa n'ụlọ na ya sị ahụ. Koi koi. Ị na-amasọ mma. Makwa o teela I look unto you. She what? Achọghị ide na ị naghị abịa industry gịnị meziri? You no dey Nollywood again. If I come audition, I no go see you. Unlike you. Iwu ihe nga ọbụla akụrụkpụrụ m ịnọ ya before. Nna ịma na onye mụrụ nwa akwụkwọ nwere ka esi ekwu ya. Maka ịdanye na mmanụ ọkụ. Ma nwa Igbo. Nnakwa o, nnabi na the thing wey hold me o. Okay. The thing wey hold me eh. I come look say for this industry eh, wey we see, you go see person e dey chingere. Tomorrow you see am ọgba ọgba udu gburugburu. Ọ gbasa ukwu. Ife onye ịfụkwa n'ala ya na imejọ ya, ị nwere ike ịsị okay, you go say ah my own and the own as in dey do competition. Competition of breast. Before you know wetin dey happen. Breast agbaba. Ara ukwu. Woo, my dear. Eh, nnegide anya say ah this one e no go no be for my house, for my house e go remain o. Okay. Oh. As you take decide say you no go fit do that kind thing, na good girl you be. Eh? As you just take that decision on your own, say come come ị ga-aga asụ Chineke kere m, God wey create me no create me well, make I go comot wetin you no give me well, make I use my hand give it to myself. As you decide say you no go do am, e go better for you. Hey! For leave that better for me o, oh. Because na the thing wey I dey into now. As I'm talking to you right now, na wetin I oh you no get eye. Eh? You never notice me. Yeah. Oh, wow. Nọkọbe gị. Hey! Jesus! This Abalagama. Jesus! Nna m o. Koi koi. Na wetin I dey into now. Onye ghara gị mkpụrụ mustard seed n'ọchị. Okay. Ọ bụla ndị doctor na all this yeye doctor wey full everywhere. Chai. I tell them say see moderate na moderate na work. Nke gị na ya ha. Nke mụ na ya ha. She what? The one wey fit me, the one wey fit size me. Chai. Wey my body go fit carry. Ha abụghị ahụhụ ụwa. Ha bụ m ahụhụ ụwa. Nwanne m nke ka wee wetacha m iwe ifulu those ones wey dey talk say you go lie down for complete 2 weeks. Esa a ga-amakpuru amakpuru ka agwọ. Yes, 2 ebini weeks. ebini. I don do this thing o, Piaya is getting to 1 week now say agụ hunger wan use me do yeye. Eya. I say wetin ogini no only me don do don Chọrọ do isi bum bum agwọ, you before. tell whether you Eh? wan turn to snake. I tire o. Ewo. Now I get up o. Hey! As I get up my brother, as I dey talk to you now, Ike my bumbo, e dey almost six branches. Jesus! O shekarala eshekara, the thing fall like house. I dey tell you 1 week, I no reach the 2 weeks now. Eh? As I come get up, now I find wetin I go chop. Eh, I say na abụba. They dey take pour inside, they dey take fat. Yeah, if you count am for me. Hey! Hey! 1. Eshekwele ọwụsa nga agbawa. 2, 3, 4. Hey! Ndị rụrụ gị ihe and one bend like this, o take otu ka ọzọ. Now the thing, that is the thing. That is the main thing that is annoying me on this thing. Ewo. Of course, say the money when I spend, I don't even ask them now. They talk say they no fit do anything no, except I won't redo the operation again. Chai. Forever, forever, o take ike gị ga-egbu nwere ka ụlọ dara ada. No remedy again. Where I even keep the money, I won't go do the another surgery again. As you see me now, now so I tell. There is God. Oh. He come remind me wetin my grandmother dey always dey talk that time. So oke soro ngwere maa mmiri. Ọkọ ngwere Ọkọ ọ ngwere ya ga-akụ aka oke. oke. CBC. Ọkọ ngwere ọ ga-akụ oke, ọkọlọ ngwere ngwa lele n'ihe nụ. CBC nyash. Ewu. CBC bọmbọ. Ya, ebe ndị ọzọ gara na ndụ ka ị gara wee nwụọ, ọhịa kwesịrị ịgụrụ gị. Ebe ndị ọzọ gara na ndụ, gị na onwe gị gara ya wee nwụọ. Ya wụ gịnị? Destiny is not the same. At all. Mmadụ ịdị contented, dị very very reliable, dị appreciative in what God has given to him is very important. Very, very. Now look at it, you want to trend, you want to follow industry girl, you want to upgrade, you want to do nyash, ka Influence. ị soro Want to n'ihe a na-eme. influence. Abịa were mkpụrụ mkpụrụ agịdị gha gị anọchi, lekwa ebe niile dịcha decimal point kpọm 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 kpọm. Ezinwọla m, ezinwọla m ihe eke na ọdịdị mma ile anya. Hey! I talk am say people should be very contented with what they have. You say The way that. God create you, remain like that. He knows why he made you that way. All this artificial wey everybody dey rush dey go, everybody, you go see some reasonable people wey you dey respect tomorrow, ha gbarazi ọtọ sị gị na ha gara n'ọchị ewe ya oghe, were eriri tige na mgbawara ọchị ebe, were njakịrị ihe jachi ebe ka Adam and Eve sa mba. God wee say make we dey wear cloth, you no sabi anything na ọzọ igba ọtọ agara onye ọbụla wụrụzi Adam bụrụ ha Eve of the old. Is No it be good? lie. No be lie you talk. Because you want to trend, you want to belong, you want to be star. You want to be influencer. Eh. Influence. Influence wa, I no see. Star wa, I no see. I dey house dey sick. Ewu. For wetin I Ya carry wụ ọrịa myself. ọrịa ike. Eh? Ọrịa ike. I regret everything. Chai. I regretted it because if I know, if you say I know, I go dey contented the way wey God create They me. create I you. say, Baba, thank you for the way wey you create me. Say I like am. People After all, too everything like na am. for inside grave you go Even end. now, people dey tell me say the way wey I dey before better pass the way Enwere wey onye I dey ga-ahụ ihe like onye ọwụwara na-agba. And they no go fit redo am because na life and death. The men wey you dey do am kwanu, make dem dey attractive. I no see. Oh, lele. They dey laugh me. Oh, who no go laugh? If Makwa they iyiri cartoon. And I make I no dey come out Iyiri again. iyiri iyiri ele ahụ ya mgbụrụ awọ. Hey, Ọ dị sa ama ịba na-arị ote shapeless ama ịba ihe kwesịrị ịdị na-akpọ gị na ekwesịrị ote eme gị wee bili ya were ebe na-eli ụmụ anụmanụ atụkpu ogwugwu ala lie gị, because you know who go see this kind thing swallow spit. Even as you don show me sef, ọ na aisha nwere m ọsọ m oyi n'anya achịkụrụ mmiri ọkụ gwugbu onye rụrụ n'ọchị ike ji gị mee experiment. Mọkọ nke ka njọ. Ego ole ka ị kwụrụ ha? Eh? The worst. Eh. E get one side wey dey leak now. Ọ tapuola one side. Ọ tapuola. Mmiri na-awụsị. Ọ Ka tapuola. ọ gbafuchie gị zuru ike. Hey! Ebe agbaghele gị bụ hole na ọchịchị ego rọba ọgba ọgba ha ga-achọ sumo sumo a na-eji amịgo mmiri elu gị ekwe gị ya nga ahụ ya amịchala gị gị zuru ike, because it's very very barbaric. Ngwanụ, since wey you do this thing now, you don marry, you don buy motor, For where? You don build house. No be me dey trek dey. Oh, ka ya trek kwa before, because enwe lift sef nobody go gree give you. Ọchị na-ehi mmiri ndị mmiri ya gbawa n'ime moto onye ọwụ. If say na me get motor, I go first look you first before I go carry. Ụwa m ka njọ. Ọ kwesịrị mmadụ ịdị contented. That word contented, Chineke na-ewepụtara English wee ma ihe o jiri mee. When you are not contented, you are not satisfied with the way you are, that is when you lose it. You are a very beautiful woman. Mgbe anyị ma gị n'ime industry na-abịa ime film, ote film gị na-aga ahịa, mana mgbe enwe na onye ga-azụ film gị na ọchị na ibu ọ gị mee ndị nga na-ele nga dọkịta ndị a mere gị ọchị gị ime ihe achịcha gị wegara ha lele. Chineke nna onye biko ha rahụgo na mgbe arụrụ ihe eke ka ọ bụ na arụrụ ya ya bịa ihe kasị ya ka ọ wụ gị. Esikwanụ m mee gịnị? Ngwanụ, it's I enough. wan take, Eh, eh, tiwe ya, oh. explain. Tiwe I ya. wish I can revise it back. There is no revocation. Jesus! No more. Ime ime ime. As I stand here now, my waist dey heavy me. O kwesịrị ihe vi gị nwere onye ga-ebu ụdị ugwu ahụhụ ụwa na ya hapụ enyi ya ara. Ọ bụ nsogbu ụwa ka e buru gị ihe a na-asị. I regret kwanu no. I regretted it. Alhaji wa, I no see. Abuja connection, I no see. Senator dem, and House of Ụlọ nwa Assembly. a na-arụ azụ. Ma ụlọ a na-azụ azụ, a Ma na-alụ moto. Alụ, ma moto, gịnị ka nothing. I no see anyone. Na nyanya ka m nọ. I dey for sickness, sick bed. Now you favor others than others, you perish them. Ọ ihe nke ga-awụ ọ dabara ndị ụfọdụ ya perish ndị ụfọdụ malite na ya na ịrọ ya wee ịrọ ya. And See the you ọbụkwa at the day of destroy. Ihe niile ga-ala vision na anyị gbakọtara bịakwa mee ya. Anyị wụnụ ndị industry nwere ihe ọzọ anyị pụtara ụwa kwa omegha n'ugbo anyị kwa uniform ee post oge. Ihe ọzọ anyị ga-eme, anyị kwa ha na uniform post oge na page anyị say, "Ah, she was a hard working actress when she was Chai! alive. She did very well. If no be say she go do nyash, she for no die." You know say our people dey like celebrating their members when something bad happen. You na-eme birthday, nobody go remember. As you dey suffer this nyash na, nobody go say, "God, please oh, help my sister wey do nyash oh, wey he nyash dey fall oh, help am rebuild am oh." No. But if the nyash don fall fall or you sick sick sotey you die, everybody gị nọ na everybody start to ihe ọzọ ndị a nwere. Ifuru onye ọbụla na-abịa nleta m ka nna ya mkpofusi ya kịta. Ya forget kwa maka picture m. Anwakwa anwa nwee ka o siri mee. Otu a nna fa, as I dey suffer this thing now, if you no come visit me, say no post. O ngwa, jisie ike. Carry your cross o. No posting. Anybody wey no celebrate you now wey you dey alive, make the person no post you when you don dead. Eh. Ka ọ dịkwa. Ngwanụ, jisie ike o. Carry your cross, ịnụkwa? Jisie ike. Any day wey the thing no gree you stand up, rest in peace o. Ị gaghị egbu onwe gị. Hey, lekwe ka ọ gaje ka igide egbubiri ọdụ. That how you go cut snake, that thing nyash go dey do like this, get the tail abi the nyash go dey do like this. Take it easy. Unu si no, you go struggle get money, you go struggle get nyash nyash kwa lekwe ị gaje ka udele mmiri mara. Be contented the way you were created. Gị sị mba, you want to enlarge your coast. Hey! Ụmụazị olulu ọhụrụ ewere ha ike gị mere experiment center, mee gị otu kara otu. Onye nwere ntị ya nụrụ. Be careful, be careful.